followed by the President General and the former chairman, the Deputy North, Chief Frank Manvike. Also, I will pass the clan chief of Amolu, Chief Pius Obiakonwa, Ezanagude Chibe, Ezanudokama. I for the clan chief of the clan chief of Amaka, Chief Sajike Izimora, Ezanakobi Sindo, Ezanora Dunyese. I for the chairman, Chief Project Consultant, Chief Medical Director, Lansing Medical Laboratory, Chief Gabe Adeto, Ezanudemeswe. I for the chairman, Epobi West African PLC, Chief Ifani Obiade, Ezanobidibo, Ezanozuome. I for the chair, Ifani Ojide, the chair Odenibo. I follow Chartered Architect Dr. Bonds Obiade, the Chief Project Consultant, PC Diversify, and the Senior Lecturer, Department of Environmental Sciences, Nnukwu University. The chair was Kwesi. I follow the chair Barnabas Madu MSc, the chair Samal. I follow Chief Dr. Christopher Bano, the chair Obana Walego. I follow one of the major distributors, Wincopo West African PLC, the chair Sir Simeon Abebu, the chair Kebu Chonwa. I follow the vice chairman, Parish Council, St. Andrews Parish, DD. I follow the former Secretary General and the Acha local government, the chair of Omodua, the chair Mejulu. I follow consultant and commander Osi Ubumba. I follow Odaraj Kumba, the countryman. Actually, the former special advisor to the governor on social orientation, Dr. Mrs. Michelle Onubolu, the wife to the former speaker, Anambra State House of Assembly, Esalamo, Biju Umani. I follow the Secretary General, ATDU, the chair, the Jogo Wande Najobi. I follow the legal advisor to Adazi-Enu, ATDU, the chair, Wande Najobi. Barrister AGK Okafor Ajelele, I think a woman. I think again. And Opaka Kaide Kenekwa, do some preaching. The chairman ATD works and Kaya Okoye, Kwam. Obuna Kenecha, Obuna Kene, Onisi. I can do this one. Mauna Kenesia, I can do why you might even a man about Walumpe. I must sincerely introduce the chairman of Adazi-Enu, Nnukwu, on our partner, on a political computer and a book. Chief Engineer CY Aneto Ugonna, the chairman Tical Impression, the chairman Adazi-Enu, former Vice President General FCDU, and Ugonna as Kidalo, our colleague. So because MC because Yaki will come Mike. Abago gives Upuka and that as it says, I will not take solo Latin and see that as you put the primus inter par. Dalo. Take my call MC. Asen now, Sano, not on the phone, not somewhere.
onye na-asụrụ onye na-ezuru onye nke ọzọ ezuru agba nke hụrụ n'ihe na-eso okwu bụ ezuru ngwa MC ekele nkele na Adazi-Nnukwu aịsọdụ nnọnụ anyị kere the chairman great Adazi-Enu Ogomba chief siwaya depo yana the executive akubuni Adazi-Ani nnabochi atụwa eleke kedelomo engineer Eze-Ani one of the trustees nke great Adazi-Enu asemonu igwe nkata ukwu nọkwa Eze-Adazi-Enu n'obi okwegebu abụba selemo gbogbo Adazi-Nnukwu nnukwu chief aịsị anọ amanya si mmechi ọ na-emechi amasị ndị ekwu ana mefu Mrs. Amalo Jacob, Cecilia, Rodney Sumawai, Adazi-Enu. Makana Manona, Makana, I don't know, Jimmy, no Sumawai, but he met. Could the first Sumawai not everything teaching? Nnukwu. Hey, Mano get that money, I want to revive Gallo. I think it's someone, they can give you. I don't know. Adazi-Enu. Adazi-Enu. Izukamana neji. Adazi-Enu. Izukamana neji. Biko. Anyị na-ekene Chukwu. Anyị ka m gaa through the program. Etu anyị ga-esi wee mee, ọ ga-esi wee da na this brief ceremony ha ga-eme bụ joint New Yam Festival ịwa ji nke Adazi-Enu na Wata. Ekpesi ekpere Igwe Obi Okotu asọla anyị ọjị. Ọ bụrụ na anyị gbasi ọjị, the communities abịa kwuo igwe ngwuru. Emesịa nke anwa anyị anụ ọnụ igwe kwụsịa nwa chairman United Adazi enye my own address. Awa ji nke ebupụtagoro kịta the three communities led by ndị igwe awa ji then ebie ufie agba ufie turn by turn. Erie nni then arịsizie nni ana ndị bịara abịa nni ndị a ji abịaba ya ji anakwa omema nni nke ha mazi nọọ ndị bịara abịa ka anyị kwuru ahịa na nni then ndị ọhụrụ na-anazịa jewawa ji. Adazi-Enu na Nneji. MC over. Thank you, my chairman. Okay. Reverend Father Bidumoy. Osina Ebele ka ga ju emanite. Ebesize Ebele ayaba ni ihe gbasara ọjị. Ahụ ihe ndị ọzọ na-esozi. Daalụ. Ka anyị kwuo na ọtụ onye kpu okpu ka obi dị ya n'isi ka anyị kwanyere onye kere ụwa ugwu. N'afọ nna na nwa na mmụọ nsọ enyemaka anyị dị n'aha Onyenwe anyị.
Chineke kenere n'ụbọchị ọma nke imere tata. Adazi-Enu, Adazi-Ani na Adazi-Nnukwu ga-ezukọta ka ha kelee Chineke maka onyinye nke ihe akụkọ nke ji ọhụrụ. A na-arịọ gị ka ị gọzie ụbọchị tata ka ọ bụrụ ụbọchị edoro nsọ. Gọzie ndị igwe anyị, ndị na-edu anyị, gọzie ndị ichie niile, gọzie ndị PG na ndị ọrụ, gọziekwa aka na-achị lokal gọọmenti anyị. Anyị na-arịọ ka inyere anyị aka ka anyị jisi ike na-agba mbọ wee na-enye gị otito n'obodo gị dịka onye kere ihe niile. Biko nụ ka anyị na-ekele gị n'ihe akụkọ nke arọ a, ka ụmụ gị oge ha baa n'ugbo egwupụta ihe ga ome ya mee, ndị na-azụ ahịa ka ha zụta ọfụma, ndị na-alụ ọrụ mmụọ promoshọn, ka anyị nweta ịga n'iru n'ala anyị. Anyị na-ayọkwa biko ka ọfọ niile nke ndị okenye anyị ga-agọta ka onye nwe anyị kenara ya. Anyị na-ayọgisi gị biko doo ji ya nsọ oge ọbụla a na-awa ya, ka olili ndị ọzọ ga-esite na ya wee na-eri wee na-enweta ngọzi n'ezinụlọ anyị. Biko onye nwe anyị nara ekele na otito na mbunye elu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu jike niile gọzie mmemme nwa, gọzikwa anyị niile, gọzie ji ọfụlụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị ekele golebe Fada Bidimoyo Obi Ekezie bụ onye dujela anyị n'oche amala Chineke. Biko ị na-anya na-akwụ ji n'aka, maka na ihe na-atọ m ụtọ bụ na ndị Adazi gụọ akwụkwọ nwere ife anyị enwero. Biko ị na-akwụ iji n'aka, ife oge elụrụ kịta bụ ọjị, maka na ọ ya bụkwara nọmba 1 n'ife a. Dịka eze Adazi-Enu bụ igwe Obi Okoto nke abụọ, igwe Ọmala Echelu bụ igwe dị ọbala kpọmkwem, ọ ya na-akwado ịsọla ọjị nye Adazi-Ito bụ ofu ụmụnne na-eri na ofu agbaghị. Anyị kelere unu. Biko ihe ọbụla Adazi na-eme a na-atụ alịlị na ya. Onwe fon ị na-achọ na-egheli anya n'aka, onwe fon ị na-achọ biko mite MC Adazi-Nnukwu. Daalụ, anyị achọghị mmadụ ịtụ alịlị wee n'ebe a. Anyị nabata n'ụzọ pụrụ iche Mrs. Njideka Ọlaedom bụ onye na-akwado ije nnọchite anya anyị na Anambra State House of Assembly Africa candidate na constituency 1 anyị. Ọkwe anyị sịgụ nnọọ elu iji abịanụ anyị wee nwalụ n'ụlọ otu esi eme nnukwu nwaanyị anyị si ife menaghị. Yes. DJ gịnị ka a na-eweta ego maka ya ma nọ nata mmiri nkịtị mmanya nkịtị. Manya na-akụzi naanị
daalụ. Eze si na Chukwu omenaka ihe ijikwa na-eme nna anya bụ na ọda bụ nnegharịkwa ọdụ ka enu oji ka a na-awa na nze ga-adịrịrị na ọbụ ka a ghara ịkwụsịzi ike omewu isi obi ana m akọ ịkọzikwa gị daalụ daalụ sa Afọlọ m ichie ezi ume osimiri. Ichie ezi ume osimiri si Adazi-Ani. Anyị sị gị nnọọ. DJ biko gbadata igwe na-akwado isi ọjị biko si wete mmiri na tebụl igwe si wete mmiri na tebụl n'igwe okay. Biko dịka eze Adazi-Enu bụ igwe ọmalechelu dịka ọ sọgolo ọjị nye ụmụnne tọba Adazi-Enu na Adazi-Ani na Adazi-Nnukwu ndị bịara ikele Chineke maka elimichi ọfụ nke 2022 biko kedu onye na-si nyebe ofu onye enyemaka biko si were ọjị wejelu ndị Adazi-Ani wejelu Adazi-Enu ọjị biko iwe na Adazi-Enu iwere ọjị nye Onowu isi obi n'afọ Adazi-Enu because the Lord Adazi-Ani will go around. That's how does it look? Because the Lord you again, not tell Adazi-Enu, and something you can see why I'm open and then because I'm a whole man can open. I call water, not a gun. Because see them with more, beloved Father, and the teacher I are doing. Because we were getting the PG Archie, PG Adazi-Enu, Liberal Balloting, and let PG Adazi-Ani. And Namoche Balista, Ikechukwu is the PG. National President, of Nigeria. Please thank you, so you can Adazi-Nnukwu. Iche akụnyere ezigbo ya amata anyị kelele
Become Adazi-Enu, now. Adazi-Enu. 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 Is a common ability. Ọjọ́ àbàkọ́lá máa tó Chineke nọ n'eluigwe anyị ahụ ebe niile ma ofu ntutu isi mmadụ anya tupu ya anyị na-ekele Chineke ekele na-ekele ya ekele si n'ime obi anyị pụta Chineke lekwa awa ndị ahụ na ihe na-ayọ mmiri anyị nọ bido anyị ga-anọkwa ọkpụkpa ọgụga ya ebe ana m ekwu na anyị nọ ihe na ahịa kwiritiri were bịa anyị ga-anọkwa wee nnata onye nwe anyị ihe anyị ayọghị eso ihe anyị ọgịle ihe ọgịle ebido n'ụtụtụ n'anya ihe anyị ayọghị akwụbeghị akwụ anyị ayọghị ndụ obeghị onye nye na Chukwu nwere ya ọ fọrọ mmụọ ndụ Chineke hụrụ ime ihe niile anyị ọfụrụ ndụ anyị onye ọrụ ihe akụwakụ ihe enwere anyị onye dị ndụ o nwere ihe oge dị ndụ ịma nọ ndụ mbe gị ọ bụrụ ịkparụjajiri ọtọ ya n'ahụ onye nwe anyị Chineke lelee Adazi taa jikọtara odo wee sị ka ha gosibagodo ọkwa Adazi Igbo aka teghete ọkwa Adazi taa na-ekwu ka ha gosibagodo na ha bụ nwanne egosi ha ha bụ nwanne ndị na-ayị ọrụ na-abịa na-eme ha mkpachapụ anaghị uru mkpachapụ n'ọbụ Igbo aka mma na nne gị anyị nnọkọta ọfụma anyị kwatara uru anaghị ezute ozi na bem mgbe ihe a na-eme tukwunye aka ọ bụrụ na emechaa elekshọn a ga-eme ọtaba ka o si daba ọtaba ọfụma anyị ewere ya gbaa ọtụtụ ichile na ụmụnne ya n'ichidebe osi ụmụnne ya ichile werezi ya n'ichi obodo ndị ọzọ niile na-akarịgoro ya ebe Adazi-Enu si were Adazi-Ani wee usoro Adazi-Nnukwu wee usoro Chineke ndị mụrụ na ya merekwa ya anya nwa na-ele nne ya nne na-ele nwa ya enyeketa ihe niile Chineke anyị na-enyekwara gị nye anyị ego nke ekwesịghị anyị enwe anyị were ego wee gorie aga emekwuru ndị ha ncha n'ọbụ isi ndị niile chọrọ ka ọdọ mmadụ na-adazi ebe a ya dịla na be ha n'afọ Jizọs onye nwanyị amen. Eze Adazi-Enu ka ịgọ ka ole ọ sị na ya ji alọ mmadụ kpereke na mmadụ nọ onweghị ihe dị ya n'akpa na ọkpereke na Adazi-Enu na ya ji alọ kpereke ọ ihe m nụrụ obi okoto kwuru nsoro tie ise na nke ama maka na nwoke ọbụla ihe adọrọ n'akpa na-atụ ikekere eze ị ga-asịkwa onye beghị na-enweghị ndidi echi ka abịa Chineke biko ekwena ka Adazi-Enu akpa mfu daalụnụ. Biko igwe obi okoto awapụgo anyị ga-enye His Royal Majesty igwe ala nwa nkwọbụ nkata ukwu na-eri mekarị ala enu ka o zuo n'odere igwu igwe
Adazi. One. Adazi. Adikma Adazi. Bang with the tag. You're not gonna hear. No, man. You got a yeah. Odia. Igbo Odia. Odia Nnukwu ji adịa bụ Igbo. Ka ya ebuti ebe. Igwe biko ọ ga-etulile oku lọf ono waisi ndo daalụ Biko no Adazi to ya adị no Adazi-Enu ya adị Adazi-Ani ya adị Adazi-Nnukwu ya adị o oriri ji ọfụ ka anyị bịara nke ahụ ya kachasị mma na nke niile emegoro n'ahọ ndị gara aga ọ ya dịrị anyị ncha niile mma o ụkwa anyị ga-eji na ka nke anyị eji wee bịa mma Chineke nna asị Chineke gọzie nwoke gọzie nwaanyị site na Kraịst onye nwaanyị amen biko ka a na-eme ọnwa anyị na-eme ibie maka na ihe a ga-eleli na ihe a ga-eji nwa aṅụlị dị biko ndị obodo dị iche iche a na-akwadobe ka a ga-ejizi maka na onye bịa n'ọba igwe ji asịrịrị igwe ndị eke mere asịzie na oge nke ahụ erue anyị nwee ike mee ya ọnya ka oge elulu ọnya ka oge elulu kịta emeritus ị ga-asụ nke a n'oyibo ka wee ịma meji akwụ nọ na nka ka m gesi homeji oke homeji daalụ na asị na oke biko na ụmụ ọ na-abụ mmanụ kwụkọta n'ọgbọ ahụ biko a sị na anyị ga-awagodo chi n'ọchị ka ọ dị aba wapụzie anyị na-elizi olile anyị wetara ekele n'igwe na-asị na ahụ na-amaka na ahụ ọzọ ji amakarịcha biko obodo niile na ndị niile kwadoro ya nnu kịta bụ ohere biko ndị kwadotere eme ka mara ka anyị wee nwee ike so ihe niile n'usoro dịka eso echu ya MC Adazi-Nnukwu nna biko bịa nyere m aka na ofu onye n'ọrụ na-agụ ododo atawo onye ekele ọrụ eke Oyibo ka ị chọrọ ka ọ French ka Igbo tout le monde qui sont rassemblés ici là dans ce moment nous sommes rassemblés pour commencer la fête des Nnukwu ici de Adazi-Enu. Je donne mon salut spécial dans tout le monde qui l'a venu ici là. Na obodo niile dị na Nyocha ọkachasị ndị Okot Adazi ịtọ zukọrọ ebe a maka mmemme iri ji ọhụụ anyị na-asị ụnụ n'ọnụ n'ọkadụ ma n'aha Jizọs. Bịa MC bịa ịma na otegwa na-eme ibe protocol wee na-asị ka m jụọ gị ụmụ nwoke na ụmụ nwanyị kedu ndị ka wee na-ezu ohi a na-ajụ ya ajụ kedu ndị ụmụ nwanyị ọbịa ọgbagọghị ịma ọ dị ka na-agba afa ka o si n'ọnụ wee pụta maka na enyi nwoke jechala abịa ụbọchị o jechala abịa obere ego bata ọsị nwunye ya bịa ka agụọ ego agụcha ego ibe nwoke nwetara na-abịa ọ bata bie ọchọpụọ o nwere otu ụbọchị nwoke jere bata osi ahọrị ọsị dali ọsị please come nwaanyị lecha nnọọ bata ọsị dali plọp nwaanyị adị ka ọ si adị onye ọlọcha na nwoke na-eje ka na-asị nye ndị ichie ebe anyị ọjị ọ ga-ebe nwanụ nwoke wee jee na akpa wee pụpụta ego dosa
Say, honey, help me count this money. Yeah? MC. Adazi-Enu. Onye bebe mmadụ okenye ya. Obodo na-abọ bịara abịa na Adazi-Enu bụ Adazi-Ani na Adazi-Nnukwu ga-eje kaba kene igwe abịa abịa. Ekenesia otu o si dị na program anyị emelụka ka esi. So ana m ayọ ka ndị Adazi-Ani na-akwado abaje kabasi igwe na abịa. Kaba na-emesịa na Adazi-Nnukwu ekelie mee nke ha. Ndị Adazi-Enu ga-emezi nke ha mgbe atụrụ mgbe anyị emezi ya general iwa dị. Adazi-Enu. Izukama na Nneji. Adazi-Ani. Because Adazi-Ani. Niche Adazi-Ani. His Royal Majesty. Bibe Adazi-Nnukwu okene nkatuku na bimiri kabera. Oya na ebechi aka. Enu. Enu na Adazi-Nnukwu. Mmadụ iri bụ otu chi. Bọ́ọ̀lù ya ya sọ na Chineke a na-agọzi anyị. Courtesy of Adazi-Ani. Ihe dabara osisi kwekere ya n'ihu eche ebe ya anya. Obi ọkọkụ nke bụ ọnụ Adazi. Ndị Adazi-Ani na-isi ụlọ nnọnụ. Amana ya nabatasịrị Adazi-Ani. Uchi ọsị na ọ ga-atụgharị n'otu ihe. Adazi-Enu. Adazi-Enu. Biko, onweghị okwu a na-atụ ekwe nkacha ukwu. O bidoro n'ụtụtụ mmemme. Ihe ọ na-eme na-adị ka ya. Unu ọkụ otu jiri ihe a kekọ nwee kekọ nọ maka nkaji. Amadụmonye jiri ọnụ sisi dọba ihe ebe a. Ada adaba idi ji adaba na ọmkweke dị ebe a. So na obi Adazi-Ani ji wee dị ebe a na obi dị ọcha. And ihe anyị na-eweta ebe a bụ ihe dị ọcha. Ekwekwuru na Adazi-Enu anyị bịara be ha ya enye anyị ihe dị ọcha. Anyị arachakwa mmanụ. Adazi-Nnukwu bịara ebe a ha ga-ejikwa obi dị ọcha wee bịa. His Royal Highness Igbo Okotu, with due respect, anyị na-ekele ụlọ. Ikwu ogene onowuo asị nke ahụ a mara mma na nke na-abịa na ya amakarịa ka Chukwu nara ihe a site n'ebighị ebi ruo n'ebighị ebi. Iche nke jọtebara Adazi-Ani. Ọ sị na ya kwutaziri nkebi nketa nke eze aka. Iche na ochie ndị mere ndukwara ada. Biko anyị na-emefe ndị Adazi-Nnukwu. Yes. Adazi-Nnukwu tayo ina ya ka Adazi-Nnukwu buru efegete otu obodo na-agba ego ịcha ego ihe ịma na ibe mere na-eche ka ha pee ebe ndị oyibo kpọrọ homage na ijefe nrụ dịka esi eme ya mgbe gboo. Ị na-anyị ga-apụ
the Odu on the Novo Honorable Ready, the Clan Chief and the President General Honorable Inaya Chia Jawuji Pulome na Adazi-Nnukwu Akoya na Adazi-Nnukwu. Igwe obi otutu nkata ukwu igwe onowu Adazi-Nnukwu biko ndị kwụ n'iru unu bụ ndị Adazi-Nnukwu ndị nwanne unu o kwere anyị ghọta na tata ka anyị na-eme awa nji nke adata ịtọ dịka etu anyị si kwekọta. Aga ekwugheri ya ogologo okwu kama ife anyị na-ekpe na ekpele bụ o sitabịa ma ọ dịba abụọ and ọ dịbago mma wee sị na igwe na anyị abịa ka ekpere gọọmenti dịka etu o si eme ya. Ụnụ n'anya ị ga-afụ na echi nke anyị ji wee bịa na Adazi-Nnukwu ka akọtara ya na Adazi-Nnukwu ka akọtara ya. Nke ọzọ abụ ọjị dịka etu omenala si wee dị. Nke a bụzi ji akọtara na Adazi-Nnukwu ọ bụrụ bebi na anyị ji egota ọnya ka anyị bufere eburu ya wee bịa. So ekpere anyị na-ekpe na ọ ga-adịrị onye ọbụla na mma starting from nkwụ elu dịkwu ya na-ekwu ya anya na ọ bụ first grade. So ekpere anyị na-ekpere onye ọbụla na ọ ga-adịrị anyị niile na mma. Ebe anyị bụcha wee ruo today anyị ga-efokwa wee rukwa n'ọrụ na-abịa n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Udo dịrị unu. Ụmụ nwanne anyị ndị Adazi-Nnukwu ekelere unu ekele nnukwu. Anyị ọgwọ nke ụmụ nwaanyị si na ha akpụ ha aja dewụta ngaji maka na abụ owuji n'ogige ji a. Anyị na-ekele nnukwu anyị ekekwu na ekele ihe ekpere niile bụ ndị niile n'onwe ji ahụ anyị ga-awakwara ha ọzọ. Ya kọtara n'aha nke ahụ ọzọ ga-achị ma n'afọ a dị ọ bụrụ etu anyị ji awa ji kpọgara ya ha nyere awa ji ọgọst ndona agba na ndo onwere puru na mmiri gosiri na ndụ mbechasị na akụnya melụta ebere na-eme ihe okwu mmadụ Thank you, the people of Adazi-Nnukwu. Just made a wonderful outing by presenting 3 big yam to the Igwe of Adazi on the occasion of ịma na njụlụnụ na ụmụ nwoke na ụmụ nwaanyị kedu ndị ka ezu ohi MC kwara ka nla ndị ala nọ si na ụmụ nwaanyị Adazi-Enu chọrọ ka papa ya biko PG Adazi-Enu ị nọ nso? Biko PG bịa nso Salima Yameleke. Okay. Ndị Adazi-Enu chọrọ ikele igwe ogene na igwe adama ndị bịara be anyị tata. Emesịsịa kapago welcome address. Ogene.
Eze Adazi-Enu. Eze Ọranya. Obi Okotu, second of Adazi-Enu. Okotu Igbo aka tete. Igbo ogene. Nka tupu ehi mmiri ka ahụ ya ha. Ego isi atụ. Nọ na Obi Okotu aka tete. Onowu Adazi-Nnukwu. Ugumba. None. Ndị kwuru ihe ụlọ bụ Onowu isi obi Adazi-Enu Okotu Igbo aka tete na ndị ichie igwe nke asụrụ Adazi-Enu a sị ka a bịa si ụlọ nnọọ enu omeji n'etu a esi eme na mpụ esi eme tata etu a ka e esikwere mepe wee na-aga n'ihu n'aha Jizọs. Ihe anyị pụtara n'anya nna anyị ha na nna nna anyị ha ka anyị na-eme nke bụ ezigbo ihe. Asụcha ọhịa kọwakọchasịa chụọ echicha ogwu amaghị ọba akịrịka amaghị ọba eji wepụta ya ekele Chukwu anọkọ ike ọṅụkọ esie ahụ esie igbugbu erie nwe aṅụrị wee kelee Chineke. Ọ bụ na ka anyị bịara ndị ka anyị na-eme tata wee na-ekele unu n'ụlọ si gaba n'ihu na-ekwu adịghị ya n'ụlọ kwụ anyị n'azụ. Nke a bụ ebe a bụ ji ewupụtara na Adazi-Enu abụ ihe a. Amaghị m na chi na-eru mba na ha ka mmadụ ma ọ bụ ije aka nna wee mara nke a ruru mba ha ka mmadụ ha ka dịrị dị mba. Nke a bụ nke Onowu nke igwe ogene nkata ukwu egwu isi atụ na Adazi-Ani. Nke a ka ndị igwe kasụrụ Adazi-Enu na ndị panion executive ma women leaders ihe anaghị eji wee biri ji taa were mpe gọọmenti. Onowu Adazi-Nnukwu ọ na-adịrị unu na-aza Adazi-Nnukwu ọ bụghị eziokwu. Unu ọ bụghị Adazi-Nnukwu ihe n'ụmụ Adazi-Nnukwu na ndị eji anyị n'ukwu ọbịa ọ bụ the correct language. Adazi-Nnukwu ndị eji anyị n'ukwu Amarachi. Nke a bụ mba ji na-abati nkwụ a ji wee pee dị na ndị Adazi-Nnukwu gọọmenti. Obi Okotu sekọndịrị Eze Adazi-Enu ọ bụ dịka ụlọ nke ya kwadoro speshal ndị ụmụnna anyị mejichasị anụcha anaba nke ya agwa ndị Adazi-Enu esozie na akwụzie n'azụ wee gbadachie maka na ọ bụ ọtọ ga-ere ote ego n'eji n'ọhịa Adazi-Enu mejiri ebe Eze Ọranya na-ekoruzie ndị ọzọ ndị igwe ụmụnne anyị akazi. PG Adazi-Enu ọnụkọ nso chief organizer chief organizer nwere na Anọcha gọọmenti anyị na-agbalị honorable Eze Adazi-Enu ana m asị ka mkpaji ndị anyị ji ekwu n'aka. Ihe ga-adịrị na anyị mmụọ ọ ga-adịrị Adazi-Ani ọ ga-adịrị amaghị m ihe m ga-ekwu nwata ga-abakwara anyị ụka ma ọ bakwara anyị onye enwere ihe mepụtara ya emepụtara
n'oge Adazi-Enu bịara kụwara mere na Adazi-Ani wetaga anyị Adazi-Enu wetaga anyị ya kwụrụ etu ya mana eturu wetara bido na anyị asụ n'udo na arụ n'ime nke a gosiri na agaghị eme ya mgbe ahụ onye siri ihe dị mmadụ ihe ma nwunye dị n'ime ọnwụ lele kedu ihe na-achọ ka na-ekwuru ihe a oge mmiri na-ezo ya ka nche dobe ezochakwa ihe niile ji ezo ya taa ka anyekwa anyị efe tupu nụ ya wee wepụrụ anyị nke nkuru bụ ndebe anyị ndị uche ihe anyị na-ekwupụtara na ndị bịara abịa ndị abịa ha bịa ihe ji ha nna ha bụ aka akpụkọ ka ha bịa eji na-ekpuru isi gwara onwe onye ọgụ Adazi-Enu. Because I come in a and then I have to wait. After the presence of the after someone I'm not a local government council. I got about 100 to get out. Babuga can be the House of Assembly and Ottawa. Osiniaga, Trape homage to people. Because no na teaching. And then the passing no na teaching Adazi-Enu and Adazi-Ani. I will not teach you to wonder on Apple. You can never know. Because I welcome Adazi-Enu. Good one I made in biko onye dị welcome Adazi-Enu anyị bụ ọrịa biko anyị nụrụ ihe biko ka anyị nabata ọsọ anyị ka anyị nabatazie ndị ka anyị wee ike chebe ebe ha nwere ike maka na ọ ga-abịa igwe kwuchi ekwugharịa m nke m biko ọsị ka our visitor Honorable Mrs. Njideka Adazi-Enu Babuga candidate nke Anambra State House of Assembly Constituency 1. Oh, yes, they are going to pay homage. Why, people? Hey, they want to keep him honorable. What people that keep him will only pay an answer. Also, Honorable Mrs. Njideka Adazi-Enu Afghan candidate. I should have known. Thank you, man. You're welcome. Igbo okoko because ukwu na-eri ka nri a onye Adazi-Enu biko ndị kwụ n'iru unu bụ ndị so nwanne anyị nwaanyị bụ Njideka onye dum from Agụlụ wee bịa ọ nụrụ na Adazi-Enu na-eri ji wee sị na ya bịa ka ya kelee ndị igwe igwe a n'ọcha akpakuo ọ nọkwa n'etiti anyị bụ local government party chairman anyị nwatakịrị bụ ya ọ dị asị ka ya kelee unu wee gosikwu na onwe ya na ndị Anaọcha wepụtara ya ka o jee zọọ ọchịchị ịnọchite anya ndị Anaọcha na Anambra State House of Assembly. Anyị wee sị ya na ụbọchị o ji bịara amaka na ụbọchị anyị afụ ndị igwe ma anọrụcha ka ndị igwe si anọ ndị Adazi anọrụkwuo. Anyị wee na-asị ya nnọọ Njideka jụọ ndị igwe afa
igwe lọlọ igwe ana m ekene igwe ụlọ amakasị igwe ekene dịrị tata Chineke kere wee mee ka anyị dị ndụ n'ime ya dadi mmiri adị ezo anyị ka nsị n'ụbọchị tata amaka daalụ nụrụ nne o nwere ka anyị si enu kefu na ụlọ na-awa ji anyị wee sị mba na ọ ga-abụ ihe dị mma ka anyị bịa nọnyere ụlọ abụ m Njideka Ọrọidu ma onye agụrụ na-anụkwa ji na agụrụ then ndị apụga gọọmenti nọ n'ọkwa kịta by God's grace ha wepụtara m ka nnọchite anya anyị Adazi-Enu Adazi-Nnukwu Adazi-Ani abụrụ na House of Assembly so wee bụrụ isi anyị ga-eji nye Chineke ekene anyị wee sị taa ka anyị bịa nọnyere ụlọ tata otu ọ dị taa ka ọ ga-adịbazịkwa arụ ọzọ anyị ga-abịa n'ụdị dị egwu daalụ nụrụ nne bidoro ana m ekele onye ọbụla nọ ebe a ma ndị PG ụmụ nwoke PG ụmụ nwanyị ndị yut ndị ọzọ na nze daalụnụ ndị nne ndị nna niile nọ ebe a biko ekene anyị na-agala ụnụ ma MC daalụnụ nne igwe ụnụ ga-adị ndụ ụnụ ga-adị ndụ mee ihe ụmụ ụnụ arụ ike Chineke ga-eji ewala ụlọ ọjị o onye chọba nke ọ ya eme ụnụ ya megịnị ya bụrụ ọkụkọ ụzọ na kpuo ụla jidenu ka unu jiri we are proud of you. Thank you very much sir and God bless. Ndị igwe ekele nwere ọnwa Barrister Ndubuisi Obiadi apụtacha mara na ọcha lokal gọọmenti igwe okpukpe ekele igwe Adazi-Ani ekele odu ekele lọlọ ekele afọ m n'afọ Honorable Ferdinand Ezi-Nwankwo ọnụ na ndị Adazi na-eme ife tata ọ kala ị nọ ebe a mana nne ya rapụ o wee nọdụ n'otu wee sisi anyị bịa na Adazi pụta bịa nne ya nwụrụ apụ n'ụgọlọ ọgọ na Adazi so na Adazi bụ bịa ka ịbụa so na ọ ma na ndị Adazi na ọ ma na anya n'ife anụ tata ya ghara ịbịa n'akwụkwọ ogologo okwu na oge kampen aka ebido n'ọchị a na-awata oge kampen ebe mee nke bụ kampen anyị ga-emela Adazi ka anyị waji abịa tata ọ sị m ji 2000 wee walụ ndị igwe ji igwe ito enwe na a ga-enye ha 50,000 n'ọhịa ga-eji wee walụ unu ji na obodo ịtọ n'ebe a Adazi-Nnukwu Adazi-Ani na Adazi-Enu na a na-enye ha 50,000 naira iji wee walụ ha ji na mgbe e mesịsịara ebido kampen na ọ ga-abịazi okwu kampen ji wee gwazie Adazi ihe ọ ga-emela Adazi tupu ewee bedezia n'ụlọ na kịta anyị abụghị Adazi anyị abụghị ofu ọ gwacha Adazi ife ọ ga-emela Adazi a wee bebazi Adazi dị iche iche wee gwakwa nke a ga-emelu fadalụnụ biko igwe oge gburu isi biko ihe a dị ebe a ụnụ mana ijide ọrụ ndị ma ụbọchị ike ọjị wee bịa ọka ewezere ile akụlite ọjị onye ego ọjị igwe mee mmanya na ya yi mgbe ibe jide ọrụ ego igwe ile anya ebe a ile anya ebe a atọdụ ebe a amaghị jide ọrụ ego ọjị o jiri bịa igwe Thanks, sir. Thanks, sir. Thanks, sir. I never had to do the I didn't know. Oh, now the time is also to take that. I'm not going I like you. Well, President, honorable Mrs. Honorable, I don't know what you think of the Adazi president. Well, Oma. yes, Oma. I don't know what you think of that. How can I go? House of Assembly aspirant
Another constituency one in the person of Honorable Moses Sinjide Koredo. Kawa Ijekene. I can agree. Ọmọ ẹ̀kọ́ sì bí adé kàmá àbí alẹ́ tí. Ọmọ ẹ̀kọ́ sì bí adé kàmá àbí alẹ́ tí. Adama ló mú ní àná. Country of a man, I salute you. Can we allow opportunity to get the Adazi-Enu back at it? The local Adazi-Ani. Makama na bono bata na manoria. Abia bodi. Ikaje depa. Afi na no kan ma fa. Dikere egene mo no. It's very fair. Many fathers, the chairman people's club of Mr. Branch. Or many fathers who be back at it. Or many fathers who go there. You can end. When you say me, when do you do the low keep matter? Now I don't think it's what the end of my by His Royal Highness, Adazi-Enu, Executive Director, Stella International, Mona Papa. Thank you, my Igwe. A brief welcome address of His Royal Highness, Igwe A.O. Adazi-Enu, Obioko to Adazi-Enu, presented by the Parish Secretary on the occasion of 2022 New Yam Festival of United Adazi Association at the Parish of Adazi-Enu on Saturday, the 20th day of August 2022. On behalf of myself, my cabinet, and Adazi-Enu Union Executive, I gladly welcome everybody to this great ceremony of New Yam Festival. I thank God Almighty who made it possible for us to travel far and wide to come home for this great event. Some of the people in our society today who think that they are more religious than the others erroneously think that this festival is a form of idolatry, whereas it is not. The New Yam Festival, Awamji, is an occasion in which we show gratitude to the Supreme Being for His protection and kindness in leading us from the late period of planting and cultivation season to this time of bountiful harvest without deaths resulting from hunger. That's why after prayers and thanksgiving to our generous God, we eat our first New Year. Today, I am grateful to God because we are able to continue celebrating the New Year Festival in unity. I want to use this opportunity to appreciate the people who pioneered and lit the candle of this unity. And I pray that the aims and objectives of the association will be fully achieved in Jesus' name. Amen. Furthermore, I want to advise everybody here today to go back to farm in whatever scale, because a hand that touches the soil never goes to waste, but brings oil to the mouth. Moreover, I wish to encourage us to keep the fire of this unity burning. Okot, our father, was a great man. We, his children, must aspire for greatness, and greatness we must attain, provided we have unity, understanding, and definiteness of purpose.
Notwithstanding, we must eschew bitterness, antagonism, deceit, and other vices that will not do our union any good. Let us embrace virtues that will promote our unity and take us to an enviable height. Finally, I pray that God, in His infinite mercy, will take us back safely to our various destinations after this ceremony. In the mighty name of Jesus Christ. Amen. Long live Adazi-Enu. Long live Adazi-Ani. Long live Adazi-Nnukwu. Long live Umuokot. His Royal Highness Igwe A.O. Abalechelu Obiokot too Adazi-Enu. Igwe. Because they can Igwe Obiokot nke Brown. There's Adazi-Enu because you go welcome addressing Kainosiana Inana which addressed by the chairman, Great Adazi. Adazi question is the common and nature. Adazi-Nnukwu. Yeah. Is the common and nature. Where yeah. Okay. Adazi-Nnukwu is the common and nature. Adazi-Nnukwu is the common and nature. Adazi-Enu is the common and nature. An address presented by Engineer Neto CY, Chairman, United Adazi Association, at the Joint New Yam Festival Day on 20th August 2022 at Igwe A.O. Okpala Echelu's Palace, Igwe Obiokot of Adazi-Enu. I get you to do a kind of flat introduction. Today, 20th August 2022, is our joint New Yam Festival, and the host community as contained in our new adopted program is Adazi-Enu. On behalf of United Adazi Association, I welcome the new transition chairman of Aniocha local government area, Honorable also Gerald Ikechukwu Mmiri Aniocha on the way, and his councillors. His Royal Highness Igwe A.O. Okpala Echelu, Igwe Obiokot II of Adazi-Enu, who incidentally is our chief host. His Royal Highness Igwe R.N. Nwankwo, Igwe Ogene I of Adazi-Ani. Chief Honorable K. Ima Ugwumba, Onowu Adazi-Nnukwu. Chief Sunday Ezeokonkwo, Onowu Adazi-Enu. Chief Dr. Sir A.U. Okeke, Onowu Oharazunye of Adazi-Ani. Honorable Levi Okpala PG Adazi-Enu. Barrister Ike Ezechukwu PG Adazi-Ani. Honorable Ichia Frank Madubike PG Adazi-Nnukwu. Dr. Mrs. Cecilia Okpala Obiako, woman leader Adazi-Enu. Mrs. Ifeoma Udochukwu, woman leader Adazi-Ani. Honorable Dr. Mrs. Mitchell Chimude Onubolu, woman leader Adazi-Nnukwu. I also welcome the United Adazi Association executives, Chief Jerome Okoye, Vice Chairman, Chief Godwin Akunwata Okeke, Vice Chairman, Honorable Kenneth CSP Ezejelua, Secretary, Honorable Obi Ebunilo, Assistant Secretary, Barrister Mike Onyekwel, Legal Advisor, Engineer Eze-Adim, Chairman, Planning Committee, and other executives. Also, I welcome all the other Eze-Ani, Ndichia niile, stakeholders, and men and women of these three communities, and friends and well-wishers. You are welcome to this occasion. The United Adazi Association, comprising Adazi-Enu, Adazi-Ani, and Adazi-Nnukwu, which are children from one of the wives of Okot, decided to come together and form an association that will foster cultural benefits, political alignment,
and relevance in the new political settings of the state and nation at large. Also to help in the inter and intra-community crisis, social and business integration. You will recall that the association mapped out two major events that brings them together, namely the joint New Yam Festival, Adazi-Enu, and the Adazi Day celebration. Adazi-Enu hosted the New Yam Festival in the year 2018 and Adazi Day in the January 2019. Adazi-Ani hosted the New Yam Festival in the year 2019 and Adazi Day in the 2020 January. While Adazi-Nnukwu hosted the joint New Yam Festival in the year 2020 and Adazi Day in January 2021, where the circle, they completed, I completed with the circle. To the glory of God, the three communities successfully hosted the two functions in the first circle. The joint New Yam Festival for August 2021 that was supposed to be at Adazi-Enu was suspended as a result of long travel of His Royal Highness Igwe Professor Austin Obiekezie Adamu Adazi-Enu, hence the shift of the hosting to today, 20th August 2022. Changes in the two dates, the dates of two events. In the meeting of the Igwes, Onowus, President Generals, women leaders, executives of UAA, stakeholders at the Palace of Igwe Obiokot on 14th May 2022, the following decisions were taken. 1. Joint New Yam Festival. Following presentation by His Royal Highness Igwe Obiokot II of Adazi-Enu, the date for joint New Yam Festival was changed from last Saturday of August to Saturday Ukeke, where in a year there appears two Ukeke, the last will be considered. Today, 20th August 2022, is Saturday Ukeke, hence the fixture. Adazi-Nnukwu through their PG, Onowu, pleaded to be allowed to participate for today's joint New Yam Festival brief ceremony, while the general New Yam Festival still holds on 27th August 2022. That was because their families have been fixed. Since families had fixed events, especially those in diaspora that already bought tickets to come home, their request was granted. By next year, 2023, the three communities shall all have their New Yam Festival the same day, Saturday, Ukeke. 2. Adazi Day celebration. In our meeting held on 14th May 2022, we equally changed the Adazi Day celebration from an annual event to biannual event. It changes to the last Adazi Day celebration was at Adazi-Enu in the year 2021. Therefore, the next Adazi Day celebration shall be at Adazi-Enu on 7th January 2023. We pleaded with the leaders of the three communities to inform their citizens not to fix any event on 7th January 2023, since everybody is expected to participate. Appeal to settle outstanding debts. The three communities are still yet to clear their outstanding debts on uniforms given to them to sell. Some members also have not redeemed their pledges. Letter has been written to President General of the Town Union with details of payments and outstandings.
We have also written appreciation letters, including outstanding pledges to individuals concerned. We appeal that the communities and the concerned individuals should respond to enable the association plan ahead for our projected activities, especially the Adazi Day celebration that comes up on 7 January 2023 at Adazi-Enu. Presentation. Women leaders, please germinate. We will skip the first presentation, we go to the second. A year ago, even now about 2 events na 3 communities. Adazi-Enu, Adazi-Nnukwu. Adazi-Enu. And we are presenting to the 3 Igwes and 3 their pictures, the pictorial events at Adazi-Enu in August 2020 and the event in January 2021. The very nine men na Adazi-Enu or the ever Igbo Biokot. Listen to Igbo Biokot. Elona Palace, Edobia. And ndị na-anata ma ndị na-asị eziokwu faru ebe a hafịa presento igwe nketa ukwu ogene nke mbụ na Adazi-Ani. Ife niile mere na Adazi mbọsị awa ji na mbọsị emere Adazi Day ọ dị content there. Etu a ka anyị si emeri ya emego nke Adazi-Enu mee nke Adazi-Ani. Presento Onowu Adazi-Nnukwu Chief K. Ima Ugumba Edobia na Palace ndị niile na-anata abịa egosiba ibe anyị na-emegasị. Adazi-Nnukwu. We also want to use this opportunity as in they pay homage. The association decided na anyị ga-pay homage to ndị a na-achị anyị na fada emekwana ọfụma. Yes. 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 We also present these gifts to show gratitude for all your efforts and ensuring relative peace, peace and unity in your respective communities. Igwe Obiokot. Present to Igwe Obiokot. Anyị dị ihe ekele gị na-asị na ọ ga-adịrị gị mma jide ka iji. Also, we present to Igwe His Royal Highness Igwe Ogene, one of Adazi-Ani. Nketa ukwu Igwe nketa ukwu ka anyị wee gbaa ume n'ihe ị na-eme wee na-asị na ọ ga-adịrị gị mma. N'otu aka we present to Onowu Adazi-Nnukwu Chief Ima K. Ugumba wee sị ka anyị wee gbaa ya ume n'ihe ị na-eme na-etu isi achịkọta ndị obodo Adazi-Nnukwu.
O nwere mbọsị anyị mee meeting, mbọsị anyị nyere account of ife anyị megoro in terms of ego, ma ego ekpatara akpata ma ego spend ma ndị eji n'ụgwọ. Ndị onowu wee sị anyị na ọ na-abụ a na-eme akpọsa igwe, anyị wee sị oke na anyị ga-elotaba taa. Ndị onowu na-atụ a anyị ga-elotaba, we have to recognize them. Yes. Nwa a sị na ekele onye na nke o mere m ike adụ n'ime ọzọ. Yes, yes. That's my chairman, sir. Thank you. Ọsịsọ. Ọsịsọ. Kene Chief Sunday Ezokonkwo Onowu Adazi-Enu. Onowu Isiobi. Onowu Isiobi. Adazi tosi na ga-abalị ile aka. Yes. Chief Sunday Ezobi kwelu. Yes. Yes. Onowu abaghị aka ime ka anyị mara. Gụọ n'aka. N'otu aka ahụ, anyị na-asịkwa ka enye Chief Dr. Eyu Okeke Onowu Ọhazurunye of Adazi-Ani. Onowu Ọhazurunye Adazi-Ani. Ọsọ ma aka si kwuo. N'otu aka a ga-enyekwa Chief Honorable K. Ịma Ubumba Onowu Adazi-Nnukwu. Onowu Adazi-Nnukwu. Onye nwatakịrị ọ sị na a ga-ebunye Agụrechibe. Agụrechibe Onowu Adazi-Nnukwu sisi abara aka. Conclusion. Fellow United Adazi members, let us continue to rekindle the light already put in place by our forefathers by supporting the existence of this association and planned events. I therefore call on the Igwes, Onowus, the present generals, women leaders, and other major stakeholders of the three communities to spread the news of fixed dates for Adazi Day celebration at Adazi-Enu on 7th January 2023, so that people will avoid fixing any event on that day. Thanks, and may the Almighty God be with us always and lead us home safely in Jesus' name. Amen. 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 Long live Adazi-Enu, long live Adazi-Ani, long live Adazi-Nnukwu. Adazi-Kwesụana. Iso kama na nneje. Biko aka kụkwanụ nke ugboro na-abụ na ọ jiri ofele. Asịka aka na-ada. Yes. Engineers Aneto Siwa, fellow Nigerian Site of Engineers, Chair Ogbonna, Chairman UAA. Adazi-Kwesụana. Iso kama na nneje. Thank you.
chairman ịgbahọrọ onwe gị ji ọ dịka awachara ndị ọzọ ịgbahọrọ onwe gị emezie ka amalila anyị ezipụ bụbaki ka m were ohere ahụ ekele ma igwe maka na mgbe mbata na mekelebe igwe ogene Israel Your Majesty igwe arụ nwa nkwa igwe nka tupu na-eri mmiri karịa ala igwe ogene anọ m n'ọnwa nnekwute igwe anọ m n'ọnwa a sị na anya ju n'anya ya na-achọ nke ya ọnya ka m ga-ezi ka m kelee igwe nke m n'aka mkpa ka ọ maa na nwa ya bịa n'otu aka ka anyị na-ekelemazi ndị ji ya nkenefọ ana m ayọ unu biko ka tuo ndị be anyị aba n'onwe ka ọ dị aha bụ chairman ndị na-ekwu okwu biko na-ere adazidoro ọkwụkwa na ya nwere ihe a ga-eti echi na ọbịa oge ebe na-aza n'izu ọgụ ekenekwuola m ndị ụfọdụ azụmụlụ nnọọ kpọrọ nna na-emelụ ichi ezumoremere akene m ụnụ Ugonna nnọchasịnụ ohere adịrọ ka anyị nwere ugwu ohere ahụ ekenekwazi my president in the person of Barrister Ikechukwu Ezechukwu Ọnedo my president Adazi-Ani Town Union ekene gị na omeka ọ dị mma esi omeka ọ dị mma every part of the executive Adazi-Nnukwu ozigi ụnụ nchazu n'ezu ụnụ gbuo n'aka ndị na-egbu na mgbe ụnụ gbuo n'aka egbu na-egbuo na mma ya gazibere ụnụ na ọ bụrụ ndị kwuru okwu Ichu Ugonna akụkụ anyị kelere ụnụ ọkwado mkpụrụ ebe ọgụ ya Jimmy Gentle Honorable Ogo nwanne the boy is good but the boy is good anya na-akpati aka the man is good na-ekwe kansụl ka ọ na-eme n'isi abụ nke kansụl ndị Adazi na-atọ ọ na-ekwekọkwa n'ihu maka inye gị ihe ma ị bịawazie kpọwazie Adazi sir I salute you. Barrister Onyekweru, I salute you. Yes. I can hear you. Because all the chairman Great Adazi Day. Because no one is happy. Sikianandi. Kianda pe ekotesi. Tendi because kenu masidai. Eme isi ebe eze n'igwe. Ebe abịakana na Adazi-Enu n'okwu n'ọnwa naba. Ya ga-eme nkiri ya ji wee mkpụrụ eme isi ebe. Shofe Sunday. Omewu isi obi. Omewu isi obi. Ọ na-ejefe n'igwe. Biko kedu ndị na-enye aka ebe a? Mmadụ emekwakwa na mmepụta na-emekwa baskoro. Chọkwa balo, ọ bụrụ ife adịba. Maka na chi ebe ebe a bụ chi akọtara na Adazi. Ebe dị Adazi. Chi akọtara na Adazi. Na Adazi-Enu ọba Adazi. Ọ bụla agụrụ nne. Isi na chi na-adụ n'ọgbọ omewu isi obi, ọ na mmụba bụ ya ka o si wee pụta. Ọ dịkwa possible. N'ọrịa ka a ga-enye ndị ugbo. Maka na agụ Adazi. Omewu isi obi. Ọrụ jụrụ maka na anyị ga-erikwa ihe. Ihe unu ji bute nwuchi ya etu abụla ndị gosiri ike n'ahụ a. Ihu na-agbagwarụ na ihu ọ na-asapụrụ oche. Ọ bụghị ọbọrụkwu ya gbadatakwanụ. Mmegbu nke na ịlaka ọmụ na ndị be anyị. Biko Emi. Buffalo daalụ. Onye nke. Buffalo. Ịma na a na-akwado ka epe homage of ya. Ana m anụ isi chairman na local gọọmenti. Ana m anụ isi ya. Ana m anụ isi my junior brother. Ezigbo mmadụ Ikechukwu ọzọ mmiri achọpụta n'olutego nso ya na his entourage will be here in no distant time. Now, members of the TC committee. Yes. The TC chairman of an local government
ezigbo mmadụ mmiri nke Chukwu ọzọ anyị na-anụsie mana ka emegoro presentation ka ekebe maachị dịka anyị na-ele anya the chairman of Anambra Local Government Council Onowu Ifeobi Chefukwana Bọ̀dé Dada bí ìfẹ́ asúnmọ́ dada bẹ́lí ní ẹ̀jú ẹgbẹ́rẹ́ bẹ̀ẹ́dì kàdà dáàjọ ìjẹ́pẹ̀ Robert tó ní igwe àdàkàdà kan Onowu Bọ̀dé àìsàn Onowu Ifeobi Chefukwana Bọ̀dé Bẹ́ẹ̀ni ìfẹ́ ìfẹ́ ọmọdé ìjọ ọlọ́run lórí ìjọ ọlọ́run ìwé mọ́dọ̀ ìjọ ìfọ̀kúrò ẹnu ìjọ ìfẹ̀kúrò bẹ̀rẹ̀ kẹ̀dẹ́ mẹ́fẹ̀ tí yẹ̀fọ̀ kẹ̀dẹ́ mú ìjọ ìfọ̀nà ẹ̀dọ́ ẹ̀fà ìjọ ọlọ́run ọ̀hún lọ́wọ́ rẹ̀ ní ìwé ìjọ àdàkùnátọ̀. Onowu Ifeobi Chefukwana Bọ̀dé. Igwe ogene, igwe isi atụ, nke tupu na-eyi mmiri ka ahụ ya. Onowu Adazi-Nnukwu, Ugwumba, Onowu Ifeobi Adazi-Enu Okotu Igwumba Akatete na ndị ichie m dụtara m asị m ka m bịa si unu nnọọ n'obi Okotu Adazi-Enu Okotu Igwumba Akatete asị na ihe kwuru ka kwuru ebie ọdụm ofe wee sị ka m bịa mee unu homeji kasi Onowu Ifeobi Adazi-Enu Okotu Igwumba Akatete ihe a bụ jepụta na bụbebe nna m na be eze ezekọmba ụlọ Igbo n'anya obebiri eji Adazi-Enu obodo na-ata igwe obodo na-atọ ọ ya aga n'ofu ofu Onowu Igwe Obi Okotu second of Adazi-Enu ya na ji a nke a dịka adị mbere nke a na-ehi ya na ya na-abụghị na-eze ọ dị ebe a ihe kwuru ya kwuru ebe ya nkata ukwu nke abụọ nke ihe na ya na-abụghị Hello. Ugwumba nke a bụ nke Onowu Ifeobi Chefukwana Bọ̀dé báyọ̀ nọ n'ihu ndị igwe ọsị na Chineke bụ nke ya ketara n'amabe nne ya otu na ofe ụgbọ akwụ wee bịa ọ ka bụ okwu n'ọnụ daalụsa a sị na otu ozu bụte n'ọnụ ewere nke a wee na-emebe dancing maka ọdụkọ ofe amalachita Onowu Ifeokama na Nneji Ifeokama na Nneji Ifeokama na Nneji Onowu amani Onowu na-ekuni ka anyị na-atọ ka anyị nabata the local government chairman okay Onowu Ifeobi on behalf of ndị igwe Adazi-Atọ anyị na-ekele ewere ha anya wee fụ ị na-emesi ibe ike
When I said I feel like I'm not so I'm alive. When we came, when we came like that, I think that's your drama. For zero, magic, magic. Everything was put in now. Feel like I'm not, I know I multiply 100 food. I had a little man, then I cried for him. Hello. Hello, next arena, the presence of the Nwanwa Nsopuru, the tradition chairman and local government. Okay, present in our midst. I be an afandi and outside. I went as I can Igwe Ibelu Onoda, Ibelu Adazi-Enu, when they have found a better one. Igwe Adazi-Enu, BCI, Igwe again Adazi-Ani. Now Igwe Adazi-Enu. Great. Malo no woman. So I can alone, even in Lune, number new. I have a lawful. I can go once a canal. I'm reaching. Oh, when I pull new phone, I am all in our I advertise the now, in Cabana, order global and my sin. I had a Kaiser. I will follow you now, Mutajuma, Nankab, Kang, Magas and the other. I can't and the others. So, all and the councillors need none are not just aware, and the others, the committee others, the Piazza, West Skype, but that that will be the more. More than 5 women, I sky will break it away. Yeah. Hello. I need another official chairman of the committee. Hello. How about the Canadian? I need to keep up another meeting.
microphone. Adazi-Enu kwenu. Adazi-Enu kwenu. Adazi-Enu kwenu. Izu kama na mimi. Unowu Adazi-Enu. Mmanwụ na-afọ a. Anyị kelekwa ndị na ndị isi ya gị. Na ndị Adazi-Enu niile unu amakasị. O gosi n'ọrụ dị isi. Anyị si ka agazi unu anyị maka unu nọ. Na nke a nụnwa bụ onye Adazi-Enu ya mụa. Na nke a dị olu cha n'aka. Daalụ unu. Thank you. The chairman and the other local government that are winning the various others. New chairman and other local government for Adazi. I am on of Adazi-Enu, no Adazi-Ani, no Adazi-Nnukwu. I am not Adazi. Oh, it's the man and the oh, yeah. Oh, Adazi-Enu. Bronya Adazi-Ani, Bronya Adazi-Nnukwu. It's the man and the oh, yeah. No, him. Where's your number one? If I go, if you go, Java appointee. Emetaka eleti in a city. It's a another. It's a Gado state. Is it a house? Yes. Is it a federal? Yes. Makanoja Praga Bido, no Bido. Yeah, it's a Araba. I'm not one to book. It's my secret or shake the Amaya. Iana Emofuma. Let's know when they send the money. In that, I hear a use of Captain according to the Kaya or Nationals. And Iana, wait about years will rely. Let's die. Nobody to buy one. School buy Mutalam. Who don't buy Mutalam? You're not really kind for such a sort of time. You're not really huh? Mother outside the David. That's the office. Oh, when you get out of shop, good. I want to work on one wife. No one is doing it all that I'm taking an aboma. Would you go there? I can't get the line. What about someone? No, what are you You are still young. I'm an apostle, you know, the union and the happy for the last because I think I'm getting old. When I will say, you know, where we're all it's never Anambra. It's in Anambra, not after the Abuja. It will be there. Just call silver and gold are meant to those people to fight. And when you pick gold on the dust of the earth and do it will show that. Some people will, why are you why not me? So if you put it gold, it's wrong. Even if you fight from now to the end of the day, about the will of God may not be there. If a body and I say, I gave me a bar, then you know, it is your position.
God will wake you up somewhere. Now you have been waking up, and you must make it happens. Amen. Because I know I serve the true and living God most high will lead you. You will be there. Thank you. Stand against us. What I will tell you, always see for the application. You remain out and you go higher. You are still a young man. So the sky is your limit. You can tell me that you will do today. But at one point, they can do one. I want to look at this. When some of us were here, I was the former local government chairman. When some of us were here, I go start holding their because I am getting enough money. I must say, what is secret community? Next project, but I get to afford it. I would never pay it. Not all. Come on, they will give you the I have got that. I never believe in the new government. Things will change. You never found them. And now you I was Former chairman, he didn't really know. The chairman is a person. I'm going to come away. I'm going to leave it. I mean this. I have a coach. Imala, oh, well, I forgot that calling the program. We are breaking. I suppose one I went there before Ghana see MOU and it was respected. I went there Kenechukwu no man. You know this is where they immaculate. That's why I see the immaculate. The handsome. Do something like and good. Everybody going around the world. Amen. Whatever writers is what I'm on and made. You may not know. It's impossible to check again. No. I went and seen I make present. I will leave our West again. No. Yes. Thank you. You want me to get
mmiri mma gasị ọkụ na ekele ya na fada bi na fada atọ na-adazi ya akwụkwọ chama akwụkwọ na puku chama ayọrọ kacha puku azụ ọkụrụ na ụlọ ahụ esi nweta unu je were nke dị mmanya chairman nke adịrọ mma biko mmiri Honorable Jela Ikechukwu ọsọ mmiri a na ọcha mmiri Adazi mmiri United mmiri United Adazi anyị si ka anyị jee ụlọ ọchị maka lebụl emego gịnị jigo ọyịba anyị na-ekpe na-ekpere mbọ ndị a na-agbaga nkịta agbaga tim ọrịa so biko anyị ji bụrụ anyị na-asị na ọ ga-adịrị gị mma anyị ajikwa ele na adres ị ga-anọzi kịta anyị mee the main function jikọrọ Adazi n'atọ a ekee ị ga-ana agwa anyị kịta ka enye etu esi onye isi were onye etiti were onye ọbụla were so that ime mgbekọ ọga anyị ibe na-etu a mana ọga anyị sokwa okotu so anyị wee na-ekene were asị na ọ ga-adịrị mma n'anyị na mbụ ekelekwasị n'ụlọ ọzọ ọ kachasị nnabata nke nnabata o gosi na ejụọ Naijiria and mma na ọ bụrụ na ndị obodo ndị ọzọ menala ọtafụ ụdị nkwado Adazi Enu o gosiri okwu ezumike ama na ụmụnne m bụ mmadụ ahụ nne ife m na-ekwupụ na nke ara anụ ahụhụ nkụzi nke ara ọzọ tidebe mmadụ uru anyị akwado otu akọdụ maka na ọ bụrụ unu n'ote arọ na-abụgara aja mgbe a bịara Adazi ala ọbụla ọchịchị amalọbụ Adazi ụba dị ka etu amala dịka ọbụla ọta atọ mma nna ya Chukwu bụ na nke na-abịa ọzọ na anyị eri otu isi Thank you very much. anyị atụbakwa anya mana achọrọ ka m gwa gị na gị bụ mmanwụ ga-apụta ife ọfụma na 7th January mgbe Adazi Enu ga-eme Adazi Day that day campaign ga-ebidogo kpọtara anyị ndị niile bụ ndị niile aga m igbo ka ọ bịa tie mma Adazi kwazụana Thank you. The next ceremony, Iwaji proper. Our Saji our legend, they represent here. I know something that if I see my car, we never can afford it, man. God, I let the guy as a rap if I remember me well. Ya anyị na-akwado mmemme Iwaji. I want you to cause you person. Yes. Adazi Enu aka jete maka nzukọ nwanyị. Adazi Enu na Adazi-Ani na Adazi-Nnukwu akọ ka pepe. Etiwa ịtọ agbara ụzọ n'obi ya. Ndị na-anya ịfụ na igwe Adazi-Enu n'okwuruego. Igwe na-eri mmiri karịa. Igwe Adazi-Enu n'okwuruego. His Royal Majesty, Igwe oge Adazi. Otu. Nkata ukwu na-eri mmiri karịa. Igwe Adazi. And any fire I put at the regent of Adazi-Enu n'okwuruego. Otu. Regent of Adazi-Enu. Chief Emma Kano Ubumba. Because the video and the photographer shipped in the car. What is really happening? The chairman, the former secretary, and the local government.
Mkpọtụ dị n'ụlọ. Igwe awagoji kwụọ n'aka. Kwụọ n'aka. Olu Adazi-Enu ga-ewelu ji, o welugwu isi ji. Adazi-Ani ewelugwo etiti. Adazi-Nnukwu ewelugwo ọnọdụ, ọdụ ji kwụọ n'aka. Adọpụta kacha. Nke anyị kacha. Ọ bụghị eziokwu. Ịma na ọdụdụ nwa na-ebuli ibe niile. Bụfalo, ịkpadụgwo na mpụta ma ọ bụ gị. Ọ nweghị n'ime ọhịa na-enye gị. Anyị na-ekele ife Adazi-Enu, anyị kelelekwa Adazi-Ani, bụ na-ekelekwa dị Onowu, dị Odu of Adazi-Enu, Ugwumba n'onwe ya, Chifema, Kano, Ugwumba. Anyị na-asị adaalụ, ọ nọchitere anya nke ọma. Ile ya ekwu na ndị nze na ọzọ MC Adazi-Enu ya. Ana m ekwu na ji awa dị mma, mana nke ndị etiti ya ịchọta ịkpagbu wee ka gị wee mali ihe. Adịọla m ezazi na onye bi n'isi n'anya ya na-aka ka ji Nnukwu ya. Onye bi n'isi anya ya na-akawa. Mana nsogbu adịrọ. Ejiwekwala bụ unu bịa na-enyekwu ebe ya wee ihe. Anyị dị mma ya atọ. Ndị nze na ọzọ ndị ichie General because ndị nchere na onwe ndị na-abịa nọ ya acha ije akwa kiri ya Adazi-Enu nọ n'ụlọ Adazi-Enu nọ n'ụlọ Peter.
Adazi-Nnukwu akọwa nsendo ayịlị n'ụlọ chike ezimọra. Ije bọbụ dọla. Ije ọbala obere n'ụzọ. Ọbala kubele. Kedu president general ya PG ndị PG? Sadiba Yomeleke. Biko bịa kristo ịdị n'ụlọ. Maka na ana-ajụ ma na-ebo nwa na-amụ igburu. Bịa owu. I hope it's okay. It's okay. Adazi-Enu n'ichi Adazi-Enu n'ichi Adazi-Ani. Ichi Adazi-Enu ike mba na ọcha n'ihi. Ichi Adazi-Enu ka ị nabata. Nnukwu kansụl Jidọfọ Okogu. Adazi-Nnukwu. Onye bụ n'oche. Ichi Emenife. The Grand Chief of Adazi-Enu Clan Adazi-Enu, Chief Sapayos, Ojakonwa, Esan Agune Chief, Esan Udokama, Esan Ese Chikado, Esan Ese Chiakwel. The Clan Chief of Amata Adazi-Enu, Chief Sachike Ismora, Esan Olarineze, Esan Akobri Sindo, Esan Okulora, the Chairman, Chief Project Consultant, Lansing Medical Laboratory, Esan Udemezue, Esan Akudo, Esan Akumata, the Chairman, Epopi Group of Company, Nigeria Limited, Esan Ozuome, Esan Obidibo, Esan Obadembone, the Senior Lecturer, Nnamdi Azikiwe University, and the Chief Project Consultant, BC Diversify, an architect by profession, Chartered Architect Dr. Bons Obiade, Chenwaze Kwesi, and the man who has been integrating idea, Iche Ogonna, Fellow Nigerian Association of Engineers, Anambra State Chapter, Iche Ogonna, and also the President General of the Town Development Union, former Chairman Idemili North, former Chairman Idemili South, the Chairman Agwata, and the Chairman of the Province, Iche Akonyele, and also the former Secretary and the actual local government, Iche Mejulu, and the President General and former Senior Special Advisor to the Governor of Social Orientation. Odera, no, not left out. None. Okay, as an entertainment, Adazi-Enu yes. Because Adazi-Enu one no pass Adazi-Enu. Because remove this. Permit me at this point to recognize the chairman of Adazi-Enu Worldwide Eastern Region, Engineer Dr. Berendia Olubulu, the chair Okenwa Mulora Dunabia,
oke nwa na-ekele gị daalụ. Hello, thank you. Every chair. Oh, my hands are doing a record and try. Leave on the Tabiola versus the Tabiola and Corridor. Here they didn't know that. Today they didn't know that. They have a book on the audience. I have your mother. Let's move on it. But there's a job I don't want to try in the city. I want to try it from the city. Oh, where is it? I said, I'm not going to keep my word. I'm not going to Adazi-Enu. If I'm even in the area of the area of Adazi-Enu, I'm going to see the previous people that we Adazi-Enu. I'm going to put a Adazi-Enu. I don't know how I'm going to if I not because you guys who cut on a lady. Now Adazi-Enu, a peacemaker go to I interpret one. Eva called that people, you got people at the when on the Chalana. There's one more nearby. When on the Chalana. Honorable Castro representing across the world. When on the Chalana, I said it now. Because I'm not problem and take a living of Frederick. In Shabbat, they don't come international. We prepare everyone. Awesome, you don't hear now. In Shabbat, in the place, we take a banana